Ekelela nge nwa ka nito gadere gị ndị na-eje n'ọnwa ebe ọbụla nje n'ọnwa unu ga-eje n'udo na n'udo onye ọkwọ ụgbọala ga-ebu na ndị a n'ụlọ nwaanyị biko ahụkwana mmanya uju afọ biko na-enyekwana ya mmanya ya bụ onye ga-ebu na ndị bịara njem ndị ọgọ anyị ndị bịara ịnụ nwaanyị na ndị jere nụta anụta biko onye ọbụla ga-anya ụgbọala abụkwana alaba nko biko banyere ya nke ya na mkpọ maọbụ chọọ na ofe ebe kechia ya o bu n'ezie unu dozie ụgbọala ebe o kwesịrị ịdobe ya achọzi ofu ebe ye ya ọnwụju afọ ohie ụla oluzie n'ụtụtụ echi ofu ya n'anya biko onye wụrụ mmanya ịṅụọ mmanya abakwana n'ụgbọala nke na anya ya cha asịkwana na oge ịwụrụ mmanya ka ị nara afụ ama ihe mere ọ bụ ekwe emechaa ugbu a ṅụọ mmanya jee kpọọ tiri ofe ebe kpụrụ ndị mmadụ tie n'ọfịa na onwe gị n'iyi na ndị ọzọ n'iyi ilu esi na ọ bụ ndị obodo na ndị obodo ahụ ijere na ha abụọ ajọ mmadụ na onye gwọrọ ọgwụ maọbụ nwaanyị ikenere maọbụ nwoke kara nka kwe gị n'aka ọ bụ ikwu eziokwu ọkwa gị waji mmanya chọọ igbu onwe gị ugbu a anyị na-ekwu ịṅụọ mmanya maọbụ n'isi esi ịnọ n'ebe ị na-eri na-aṅụ biko ịṅụ ma ha mmanya nke na-aba n'anya zere ụgbọala gị chọọ ebe igodo eji akpọnye ya jezuo ya n'ofu ebe ekwekwana ka ndị enyi si gị na-enweghị ihe na-eme na asasi ofu ebe wee pụta na ihe na-eme ebe a iburu mmanya wee kwụba ụgbọala nke ghara ibo ya ndị obodo na ihe mee maka na ọ na-abụ ụfọdụ nachacha otu a agaghị ekwu nke ha ji aka ha metasịa alụ dị iche iche alụ chụba ha ọsọ ha sị na ndị obodo mere ha ihe anyị na-ekwu bụ abụ na alaba nko Lawrence Wobu isi gwa ha okwu Ekele mutika nyega gikone simolo wenata eno wakadi wo nekene nanjeri na bumunya hiyo kwambwe nime ayo sina nyeje balo kubachi anjeri ne wena gona ya mele hotel wecho ogini kanji simu we konteno wa chulu no mwana talo na nalo ase ogini kanji simu we konteno wa ufuke puwe bowa banye nanje nuna hiyo ayano ufuke puwe bowa banye nanje nuna hiyo ayano na ayo mwene dike weni when they be up and up. I can't let them want to buy you know my man and then they won't get a man. Iman no go in my dear, you don't know I don't pretend I am man. No, my body, you don't know I don't pretend I am man. Anybody yo julo agaba ya hunyo kutalo ayo abumo jinje ayo abumo jinje joni locomotion when the sharp I'll call the Wobu isi wa magunze bai nkanu welu mmadụ Lawrence Wobu isi wa nkanu
baba foku
ịmara Unizik n'Ọka ka ha na-egisa ma ha pụrụ buru eke maka na ndị nkụzi baba gbara akwụkwọ ọrụ na ụfọdụ gara nkụtacha ụfọdụ gara nkwụgharị nnekwa na ụma jibọnụ ịmana jibọnwa adịghị alara ụlọ chacha n'ụma jibọnwa adịghị etinye ụlọ n'anya ịkpa na ụma jibọnụ ịmana jibọnwa adịghị alara ụlọ chacha n'ụma jibọnwa adịghị etinye ụlọ n'anya. Ọ bụ olu chizi ya ka ị na-anụ ha sị ka apịapụta ịmụ egwu a wee na-agwa gị ndị na-eri ka ị na-echetakwa na ọ fọrọ mkpụrụ ụbọchị ole na ole ka abanye n'afọ puku ya bụ afọ ọzọ ya bụ afọ 2019 ọnwa nke mbụ a na-ewe ka ọ na-adị kpọkpọọ a na-akwụ ụgwọ ihe dị iche iche ana ụfọdụ na-agbanwekwa n'ọnọdụ ya bụ ị na-eri ncheta mana nke kachasị nke ọma na Chineke gozi gị ọfụma nwanna ka ị na-enye ndị a biko gosi ya ebe ha gara ewe ike wee na-egbu azụ nke ọ ga-eji bụ agwọ ụgwọ ọfa feje ebe a wee mee gịnị wee gburu azụ maka na ọ bụrụ na ime ya otu a ha si enye gị nsogbu ugbu a ejula ebe niile gị wee pụtazi apụta na-afịa alụ maka na ndị chọrọ enyemaka gị karịrị o wee ike ọ bụ na ihe mere ya ji jupụta ebe a maka na ị naghị eme otu o si kwesị ọ bụrụ na ị na-egosi ndị ọzọ ụzọ ọma a na-akpata ego n'aka nke ha wee ewekwara ike nyere ndị ọzọ aka iwe hie n'ụlọ anụ otu anyị batara ugbu a iwe hie ụlọ maka na ofu ọgaranya n'obodo ọkwa ụbịam maka na ndị nke gị niile ga na-enye gị nsogbu ị gaghị ekwe ihe ụla ya bụ otu anyị batara ugbu a chie echiche ọfụma mara ndị mmadụ ole na ole ị ga-enyere aka mara mmadụ ole na ole ị ga-asị ndị enyi gị nyere gị aka ka e nyere ha aka nke ọ ga-eji bụrụ na amani a n'afọ ọzọ ihe ọma ejupụta na agbata obi gị n'obodo gị ndị ọzọ a na-ewetara gị na-abịa ekele gị n'ihe ọma ị mere ha na-abịa aja gị mma n'ihe ọma ị mere ha ọ bụghị buru mmanya gbujuo ebe niile nwata wuchichie isi ọgwụ esu aya amaba n'ololo mibe mma mebe ụmụ ife dịgasị anya mba ka ị ga-esi mee ọ dị n'udo bụ ịgụrụ mmadụ one na one nke ị ga-eme n'afọ a maọbụ n'afọ na-abịa abịa inyefe aka bụ na na-adị mma anyị gwara unu na ndị natara anata biko gbachie mbọ ike ka unu fụ ụmụnna fụ ndị obodo fụ eze ọdịnala mara ebe a ga-enyere eze aka ka obodo dị n'udo ọkwa eze na-eme ọfụma ọ bụghịkwa ndị eze ụfọdụ bụ agada gbachiri ụzọ ụfọdụ agbachiela ụzọ ihe ọma da-abatazi n'obodo ha kemgbe ha mere ha eze obodo kama obodo ga-adị mma obodo a na-adịzi mma ọ bụrụ na ịbụ ụdị eze dị otu agbanwee n'afọ a mana ọ bụrụ na ịbụ ụdị eze na-akwalite omenala obodo gị na-akwalite ọdịmma ndị obodo gị anyị na-asị ndị niile natara biko jekwuru na eze mara ihe na-akpa obodo ka unu si na obi eze nyere obodo aka gịwa bụ onye PG kemgbe a tie gị na PG ewe ike ewebe ihe afọ ihe ọwụ ike ọ bụrụ na ọsọsọ ije na ndị uwe ojii gị na ha na-ese okwu ma ọ bụ ayara dị iche iche a sịkere gị tụọ aka ihe imegoro kemgbe e mere gị PG ị nwere ike ịgụta one na ole bụ ihe ọma imegoro obodo ma ọ bụ ijiri ọnọdụ aha tie gị na ya kpọkọ ndị ntorobịa mee ka obodo na-aga n'ihu ka ọ bụ kemgbe a tinyere unu n'ọchịchị kama obodo ga-aga n'ihu ọ na-ana azụ ọ bụrụ na oyibo udo onye dị otu a biko dododo gbanwee kama ọ bụrụ na ọlụ a karịrị gị si ndị obodo na ị naghị alụzi si chọta onye ma ọlụ ije chọọ aka ọlụ gị ọ wee ike ewe ndị ọchịchị mara ewe ndị na-amaghị achị ewe ndị ọ ga-agba ihe ọchịchị kama obodo ga na-aga n'ihu obodo a na-ana azụ mana ọ bụrụ na iso na ndị obodo na-aga n'ihu na-eme ọfụma anyị na-asị ndị obodo ụmụaka ji okpogho wee batashịa biko jenyere eze aka jenyere eze obodo aka ka obodo na-aga n'ihu n'ọkwa n'ihe eji tie ha n'obodo ka udo wee dị ka ndị ntorobịa nwee ọrụ ka mmepe bata
ka omenala Igbo bụrụ nke eji eme mba nke a na-anụ jiri ya amatụ na mba ụwa dum. Biko ihe a ka anyị na-agwa ndị batasịrị ji okpogo. Mana ọ bụrụ na ị batara na-ewe ka ebe isi na batara na jebe adịghịzi ya, biko gbado ya mara ọlụ ma ọ bụ ihe ị ga-eme n'obodo. Abịakwana nọrọ ka ọ ghara ịbụ ihe mụtara bụ iwere nke a iri ime gị ewekwana nke a. Ejikwana amamihe ndị nnapụ baa n'ime obodo. Ịnapụkwa anaghị achụ gị ọsọ. Aka kpara gị ndị obodo eme gị alụ. Kama ọ bụrụ na ewe ka o si dị na-enwe akara aka iji bata ihe ahụ iji bata ị ga-eji mere obodo mma, wepụ ihere. Ọ bụrụ na-ewe ebe ọrụ ugbo ka fọrọ ma ọ bụ na-ewe ihe ịmụta, maka na obodo niile ugbu a mmepe na-abata ya, ịchọ ofu ebe jee were ọrụ aka gị wee bara onwe gị uru. Nke ọ bụla ị wetara ji dozie obodo, sonye na otu ụmụnna, sonye na otu obodo. Ekwekwana ka asịrị ndị ụfọdụ na-akọ ji na-ekewa obodo ha dị iche iche. Ụfọdụ eji na-asịrị kewa ụmụnna ha, ụfọdụ eji na omenala batara agbata kewaa ụmụnna ha, ụfọdụ eji na eboro ha mma kewaa ụmụnna ha. Unu bụ ndị kpọtara ndị si obodo dị iche iche na-amaghị obodo unu ka a bịa rụọ ọrụ unu, ọrụ ezinụlọ. Biko unu na-alụ ya, unu rụdebe ya n'ebe nke unu ejikwana nke unu mebie ndị kwere na okpukperechi nke ha, ndị omenala, ka omenala wee dị. Biko abịakwana were ajọ okwu wee si n'obodo. Kedu ka mmadụ ga-esi je kpọtazie mmadụ na mba, onye ahụ pụta wee bata n'obodo gị, ọ sapụ ọnụ wee si n'obodo gị niile bụ ndị alụ, i wee kweta? Hei! Kedu ka mmadụ ga-esi bịa bụrụ gị amụma o si n'obodo gị niile ajọka na ị ga-emerịrị nke ya wetara, i wee kweta? Ihe ọ na-ekwu bụ na Chineke kere gị na okezighị gị ekezi. Nwanna, ekwekwana ụdị ndị amụma ahụ, maka na anyị ma na-ewe ndị ọjọọ were ndị ọma. Obodo ahụ ya wasi abịa, ndị ọjọọ karịrị ebe a, mana onwe ha ojighị ọnụ ya wee jekwa ndị obodo ha na obodo ha niile jọrọ njọ. Biko onye abịakwana n'ala Igbo wee kọtọọ ala Igbo si n'ala Igbo ajọka. Ala Igbo mara mma nke ukwuu. Ọ bụ eziokwu na-ewe ndị ọjọọ, mana ndị ọma akarịrị. Ihe ọma akarịrị n'ala Igbo. Ndị Igbo fụrụ Chineke n'anya, Chineke fụọ n'anya. Ị na-ebu amụma gị, ibudebe ya n'ebe onye kpọtara gị, ị na-ebu ya ka ị ghara ibutekwa nkewa dị iche iche. Maka na ihe anyị ji ekwu ihe a bụ na nkewa dị na ezinụlọ na obodo dị iche iche ugbu a, maka ụmụ omenala bịara abịa karịrị akarị. Ndị Igbo na-achọ ịdị n'otu. Ndị Igbo na-achọ ịfụnanya. Ndị Igbo na-afụ agbata obi ha n'anya, maka na ndị Igbo kwenye na agbata obi onye bụ nwanne ya. Mana ugbu a ụfọdụ obozi ndị bi ka ha batasịrị obodo maka asịrị ha na-anụ, ịhapụ ụmụaka ma ọ bụ ka ha jee kene ndị ụmụnna, ndị ochie, ndị ichie, asị ejekwana, apụtakwana, ekenekwana, maka amụma ebugoro ha. Kedu ka a ga-esi na-eburu gị amụma na obodo gị jọrọ njọ? Jiri ọnụ gị gọzie obodo gị nwanne. Jiri ọnụ gị gọzie obodo gị. Mee ka obodo gị dị mma. Mee ka obodo Igbo dị mma. Ka anyị si na omenala chụpụ ndị ọjọọ. Bịa gịwa bụ na a na-ekwu maka omenala, ije na-eme yaramịya, zokpuo n'ime omenala, na-eme alụ, na-eme ihe dị iche iche, na-ejikọta obodo gị, sepụ aka ewe n'ofe omewe aka mmadụ, maka na ị ga-ata afọ ya. Ana ga-achụ gị ọsọ, ala ga-elokwa gị. Jukwa ndị mere alụ gboo. Ndị mere alụ, ewekwa onye mere alụ ga-anafere, ị ga-atakwa afọ ya. Bụ emetụkwa na omenala wee zokpuo. Ụfọdụ aba ego na ihe ochie ndị nna nna ha hapụrụ. Ha anaghị eme ya ka nna nna ha ji kwụba aka ọtọ wee na-eme ya, jide ọfọ. Imirikịta ebuzi asị ka a na-asị. Ha pụta ha na ha ga-eme nke a, mee nke ọzọ, na ha ga-eme nke ọzọ, mee nke a. Ashị na-anapụ ndị mmadụ ego. Gịwa batara abata sị gị na onye a kachasị, jụzikwa ajụzie na onye a bụ onye omenala, na ọ na-agwọkpata na dibịa nke ya karịrị. Jụzikwa ajụzie. Ọ bụghịkwa ndị niile na-asị na ha na-eme omenala bụ ndị ezigbo omenala. Nke a bụ eziokwu, maka na ọ bụ imirikiti a bụ ndị jidere afa omenala ndị Igbo wee katọsịa. Mana anyị mana ala ga-achụ ọsọ. Chineke ga-eme ha alụ. Chineke ga-eme ha alụ. Ka emere ị bụ onye emene? Abụ m onye n'ike, ọ dị mma. Kedu ka o si ada ebe ahụ? Ị ga-elukwa n'ike obodo? Chineke anyị na-agbazi. Ọ dị mma nwanne.
gwagwa anyị ka o si ada na ebe nke ahụ ị nọ ugbu a na ndụmọdụ ị ga-enye ndị abatasịrị. Na mbụ ana m ekele Chineke onye mere na Krismas nke arọ a gasịrị were. Krismas nke arọ a ọ dịghị ka nke ndị ọzọ nke a jiri ahụ oyi onye a nọ na anara abamole egburu mmadụ dịka nzogbu nke ahụ gara nke ọma. N'agbanyeghị na ndị isi agba okpu na-egwu ndị agha anyị na Borno ka anyị na-akpọkwara ha ekpere. Mana anyị na-ekpere ha ekpere na Chineke zigara ha ebe ahụ ga-echekwakwa ndị nke nọ anọ. A ga-alata n'udo. Ndụmọdụ na-enyekwanụ mgbe nke okorobịa ụmụ okorobịa mmadụ niile onye ọbụla wetuo obi eji nwa achịwaka n'ụwa ụwa enwekwana ebe ọ dọrọ ute onwekwana eji akụnụba ya ala mmụọ. Krismas ọzọ ka na-abịa onye dị ndụ nwere olileanya. Daalụ nwanne, daalụ, udo dịrị gị, Chineke gọzie gị. Ọ dị mma ka anyị were onye ọzọ. Onye na-akpọ? Onye Chibụzọ? Ndị ebe isi akpọ nwanne? N'ebe na Ebonyi, kedu ka unu si eme ya ebe a nke ahụ? Ọ dị mma. Kedu ka o si ada? Ọ ga-adị mma. Ndị batara ọbata esikwa eme ka obodo dị mma. Udo dịrị gị nwanne o. Chineke gọzie gị, ọ ga-adịrịrị gị mma. Ọ dị mma. N'afọ na ọ na-atọ ụtọ, obodo a n'Igbo na-atọ ụtọ, kwụ na-anụghị ya ndị si esi wee bata. Nna obodo dị jụụ n'ala Igbo amaka, ya bụ ịbata hapụ ashị na ndị ọzọ na-akọ. N'ala Igbo mara mma nke ukwuu. Onye na-akpọ? Pastor Chukwunwabia from Akezugwu. Ọ dị mma, pastọ. In Ebonyi State. Pastọ, gịnị ka pastọ apụtadịrị? Pastọ pụta onye ọzụzụ atụrụ. Anyị bụ ndị mmadụ, biko anyị chọrọ ndị na-azụ mmadụ. Ihe Chineke ji kwuo atụrụ ọ bụ na ndị na-elekọta obi ọrụ na-akọkọta otu. Ọ dị mma, onye ọzụzụ atụrụ gaa n'iru. Mfada obi dị m ụtọ. Onye ọzụzụ atụrụ Amerịka. Na onye ahụ ihe o mere n'obodo anyị ọnwụ jupụtara ebe ọbụla. Onye mbụ na obodo ndị ọcha n'obodo anyị mbi na Malaysia. A na-akpọ Aịzaya. Ọ dị mma. Gịnị ka o mere obodo unu? O buru nama buchie ebe ọbụla. Nama? Efi? Nwanne onye ọzụzụ atụrụ, achọrọ m ịma na onye buchie efi, ya bụ dị mma. Mana ụwa bụ uche ya adịghị ya njọ. Nwanne onye ọzụzụ atụrụ iwe kpọcha ya azụ. Onye na-akpọ? Akpara nwa Nweke. Onye? Nwa Nweke, ana m akpọ na Nwa Nweke, ọ ga-adịrị gị mma, udo dịrị gị. Ebe ka isi abịa? Esi m na Adịgọ Kọfịa nke dị na Ebonyi steeti na-akpọ. Udo dịrị gị, ezigbo mmadụ. Dịkwara gị onwe gị. Ekelere m Chukwu maka oriri Krismas a nọ n'arọ a bụ 2016. Jehova ji aka ya n'anya ugboro onwe. Ụmụnna anyị ndị prapụ ha na-alatakwa n'udo na-enweghị nsogbu. Imi na o nwere mmemme oriri nke anyị na-eri ebe a na-akpọ azụ ego. Azụ ego na my community na. Nọ n'ebe ahụ ugbu a? Ugbu a na anyị na-akụ ngaji. Ọ ga-adịrịrị unu mma. Na-erikwa na-aṅụ maka na o lụtara ya ọmarịcha nwaanyị mara mma wite ụmụaka. Ekene dị Chineke. Ugbu a anyị na-akụ ngaji n'eze na-ejikwa haleluya n'ụzọ. Ọ ga-adịrịrị unu mma, Chineke gọzie unu. Ọ ga-adịrị unu mma. Ekwentị kwenu ka mụ na ndị ịmụ Igbo kara aka wee kparịa. Ọ dị mma, ka anyị wekwara onye ọzọ. Onye na-akpọ, biko gwa ya afa gị na ebe isi akpọ. Onye? Ana Emmanuel. Ndị ka Emmanuel. I nwere afọ Igbo? N'ebe? N'obe agụ. Ọ dị mma.
Chineke gozie gị. Ya bụ na ihe na-ekwu bụ ndị na-abata ha na-abata n'ala Igbo amaka. Ha batara ọfụma gbadoro atọ. Ọ dị mma. Chineke ga-agọzirịrị gị, gọzie ndị obodo gị, udo ga-adịrị gị, dịrị ala Igbo niile, udo dịrị gị nwanne. Ọ dị mma. Tobel, kedu ndụmọdụ gị na ndị niile ifugo onye kpọrọ si n'ala Igbo amaka?